ndebe anyị bịakwanụ ka unu nụrụ ife na-eme n'ebe nke dị na Anambra steeti. Okoke anụnwa unu na-afụ ebe a kụnyere ugolo n'ọnụ, onye ntọrị mmadụ ka ọ bụ. O wee bụ na ọ bịara ịtọkọrọ ụmụazị na-abụ unu na-afụ ebe afa na mama fanọ. Unu ihe ege ntị ka unu nụ mgbe a gbara mama ụmụazị ya ajụjụ ọnụ ka unu n'ife o kwuru. Unu ihe egekwa ntị mgbe a gbara Okoke anụnwa ajụjụ ọnụ ka unu n'ife o kwuru. Mana ebe nke nyanwa kwuru okwu ekpuchiri m ya maka na ife etiri ya ọ dịghị ịka aka ahịa niile bụ sọ ọbara. O wee bụ na mama ụmụazị anụnwa na-akọwa na mgbe Okoke anụnwa bịara ije na fa afụrụ ya na ife ọ na-eme bụ ọgbago ọgbada na-eme ka onye amasịghị ife ọgbago ọgbada fachekwa na onye na-eche mmadụ maọbụ na ọ maghị ụzọ ebe ọ na-eje n'ọnya ka fa nọgidekwa ọgbagota saịdị nke ebe fa nọ fa na-ajụ ya ajụjụ, onye ka ị na-achọ, o nwere ife ị chọrọ? Nke nwoke a na-eme ka onye dara ogbi, na-eme ka onye ahụ anụsi ife, na-eme ka onye amasịghị ife, na-atụkasị aka ya ka onye na-ele ana na-efenye aka ya enu. Fa wee gbazikwa ya nkịtị, nwaanyị wee si ọ na-emezikwa ife ọ na-eme na bifo mara ife na-eme. Okoke ahụ na-afụ ebe a krọsụta tọkpụrụ nwa ya nwoke nke onu na-afụ ka ọ krọsụzie gota ka ọ gbaferu bifo fa wee tibezie mkpu na o nwere nwaanyị nọ na chọpụ nke ya wee na-ene n'Okoke a ka ọ mara ife bụ ebumnobi ya na ya bụ nwaanyị bụzi ife bụ osisi wee bịa. Fa wee kụbazie ya ife na o kweghị ekwu okwu. Nọ mgbe a kụpụziri ya sepuretela nwanda bido cheka danduka nọ mgbe ahụ ka o tiziri mkpu. Fa wee sị okwu onye a nọ na-ekwu okwu na fa achekwa na onye dara ogbi. Unu nee ya anya n'ihu, unu ya afụgodo ezampụlụ e nyere ya n'ihu ka unu wee fụzie ka esi wee kụ ya. Agbachara ya ma ọtọ, unu fụ ebe a gbara ya ọtọ ka ihe ga ya bụ ife abụrụkwa obere ife. Ife ụdị ka ajị dị na amụ onye a amana ọ ha akpụ ajị amụ ya akpụ ka ọ gịnị. Ifu ogologo utu onye unu na-afụ ebe a ifu okpu utu ya ya bụ ife abụrụkwa na obere ife. Nke bụzi na ajị dị ya n'ike dịka Sambisa Forex wee na-ajụ kedu ife kpata na ụfọdụ ndị mmadụ aha laik ekpuchanata ajị ikpufa na ajị utufa. Unu a na-eche ka ndị sekuriti bịa kpụọ ya unu ka ọ gịnị? Ọ bụrụ na ị nwere ajị nọkata ekpuchanata ya ka ọ dụ mmiri anya na ọ bụrụ na ị chọghị ikputu ya na maka na ọ bụrụ na onye akpuchanata nke anyị ewee fụ nya bụ ife ọfụma na ọ bụkwa ya izipụrụ ya oshi oke toro ịgba nya bụ ife adọrọkwa ike akọ. Ma hapụ unu ka unu ga-efe mama nwatakịrị anụnwa kọkwanụ ka esi wee bịa tọrọ nwa ya ebe Okoke anụnwa ya akọ nke ya mma ekpuchi ya maka na ahụ ya niile ebụtọ mmemme, ahụ ya niile ebụtọ ọbara. Ndị nne na nna bikonu anya unu na-eru n'ebe ụmụazị unu nọ. O nweghị ụdị ka sistemụ ndị anụnwa ejighị atọrọ ndị mmadụ. Okoke anụnwa kịta ama na mmasị na ọmasị ife kama ya sị na ọ masịghị ife ka ọ na-abụ na onye zitere anya bịa tọta mmadụ gwara ya nye ekwu n'okwu ka ọgwụ ya ghara ịlụ ka ọ bụ na ọgbọrọ ọgwụ asị ya bịa tọta mmadụ na ọ tọrọ onye bụ ụmụazị maọbụ ọchị ịtọrọfa nye ekwu n'okwu ka o wee mesasịa nne na nna ụmụazị anya maọbụ ọ tọrọ ụmụazị ka a ghara ịchọpụtakwanụ na ọtọjụ ụmụazị ka ọ wee gbafere mana ụnụ afọ na ọgwụ ya arụgo. Ka hapụ unu ka unu ga-efefa kwu. Ihe akịta na-eme na ebere ebe ị ga-afụ obere nwa na-ekwu maka ya na obere nwa na-ekwu maka ya na mama ya nne ka egwere ka o si wee mee. Anọ m n'ebe m na-ere na mgbagbo ife Chuma. So nwoke a echi saịdị mgbe na mgbadata ebe ahụ wee gbagote saịdị ahụ na-ere aka ebe a kwụrụ ụkata ebe a na-eme ka gasị na ọ dara obi na-edemonstreti na ụdị na ọdị ekwu okwu. So mekata ya nwere onye tụpụrụ ya ọjị ọdịresị nọ bụ onye ara nwere onye kwukwara okwu ihe mmebụ na anọkọtara ebe ahụ wee kpụkata nwere onye tụpụrụ ya mụ na eze nwanyị ọ gwara ya tinye ebe ahụ. So ya nwere onwe ya na-ekiri ya anyị ncha niile na-ekiri ya napụta ihe m na-emesi ọfụma ọ rụzi ụmụazị ọ dịka deti na ometizi n'obi si ụmụazị gwa gafete na saịdị aka nna o wee kata n'ime shọp ma ya ka m nọzi ebe ahụ anọkọtazi ndị ọnụla isi na-akpọsa afịa n'elu tebụl ọma nọ saịdị pila ebe gọta bitwin gọta and main road. So nwoke ahụ ewee kpụkete fensị saịdị gọta nke ahụ ebe a nwa m akwụ saịdị pila nke ahụ wee bịa nye nwa m aka. So nwa m wee were ụzọ aka nke aka onye ya ka ọ kpọrọzi ya krọs dị gọta ịgbata anyị wata ọnụzi wee tiezie antị ahụ na-enye anya sisa wee kpọtazi osisi si ya ngwa kedu ihe bịara ime ebe a kedu ihe aka anyị na-emezi ya wee na-akwado ana kwụrụkwa ọkụ sisa ife ka anyị na-achụ ya ọsịladị na onwe ekwu ihe o mere na ọ bụrụ okwu chacha sọsọ na ọ na-eme akụnta na-eme akụnta ịghọta ya ga-emekọtazi mmadụ wee bịazie ya chere ochi wee chizie ya kedu ihe na-eme ọsịsa na bụ onye ahụ achakọsị n'ọbụ okwu nwa mụ adịze sọpraịz na onye a na-ekwu okwu sinsa Okay, we thank God for that. Yeah? We thank God.
ọ na-eze agụ ka ejide gị ọ na-eze agụ ka a na-wee jide gị ọ bụrụ na ebe na-ebe ka a na-wee jide gị ndị yọng n'ụmụdim I'll go by Okana. When you will walk, not talk, I'm talking about business. Not going to buy let me, maybe to go and bum. One I will live when you come away. One another, every Okana, you ain't a couple trash. You ain't a couple trash. Eze nwanyị ọ nọtachi ka ebe eze nwanyị ahụ dị eze nwanyị ọ nọtachi ahụ na tere na mgbugiri na azụ mgbuke n'Ọnịcha ọkwa nsugbe ka tere ebe ahụ ka isi ekpecha ebele wee jere ebe oge ikpechara ekpele ahụ ọtụrụ ji edute mmadụ oge ikpechara ekpele ahụ ọtụrụ ji edutere mmadụ ga-ekwana ihe gwara ntị ihu from 33 wee jere ebe now